Ele Ikrombi Media Director Olulekwuteribo onye jiri ike eme ụwa wala waghara mmadụ ejiri ike eme ụwa onye bịara ụwa chụlụ ụwa n'ike onye jiri ike eme ụwa ejiri ike eme ụwa onye na-achụ ụwa gidigidi asị ka ejiri ike eme ụwa ejiri ike eme ejiri ike eme ụwa eji ike eme ịhụla sọ ghara n'ụwa ejiri ike eme ịhụla sọ ghara n'ụwa onye jiri ike eme ụwa onye bịara ụwa chụlụ ụwa n'ike onye jiri ike eme ụwa onye na-achọ ụwa gidigidi asị ka ejiri ike eme ụwa dede m ejiri ike eme ụwa lala mana ahụla sọ ghara n'ụwa This is a tribute to our brother, our uncle, our father, our grandpa, Ejike Chinoyerem Obaji, Ejike. Ọ onye Ihitude Ofeme, n'Ụmụahịa North. Anyị ka dede m Ejike, Ejike. Dede mejili ike eme ụwa ọlawala na hụna sọ ghara ala ebe ịlawalie ejili ike eme ụwa lala ewo ghara ala ụwa kedidije onye bịara ụwa chụlụ ụwa onye bịara ụwa dodo onye jiri ike eme ụwa dododo onye na-achụ ụwa gidigidi ejili ike eme asị ka ejiri ike eme ụwa onye jiri ike eme ụwa ejiri ike eme ụwa eji ike eme ịhụla sọ ghara n'ụwa anyị na-ekwu okwu maka Dede Mejike ịhụla sọ ghara n'ụwa Dede Mejike ọwụ onye Ihitude Ofeme n'Ụmụahịa Agụnwa Dede Mejike ọ ghara ala ụwa lawa onye bịara ụwa chụlụ ụwa onye bịara ụwa kpachara anya gị onye jiri ike eme ụwa si gị kpachara anya onye na-achụ ụwa gidigidi asị ka ejiri ike eme ụwa ejiri ike eme ejiri ike eme ụwa ejiri ike eme ịhụla sọ ghara n'ụwa ịhụla sọ ghara n'ụwa ọnwa ndị Igbo nna mụrụ Dede Mejike let Mr. Obaji mama mụrụ Dede Mejike let Mrs. Akụọma ndị dị otu ahụ akwara ụwa lawa Dede Ejike lụrụ nwaanyị 1967 ya lụọ let Mrs. Virginia Kemakolam Obaji nwaanyị mụrụ ya ụmụ isii dị mara mma ịtọ n'ime ha aragbala ụwa lawalie ụwa bụ aja asị ka ejiri ike eme ụwa ejiri ike eme ejiri ike eme ụwa ejiri ike eme ụwa ịhụla sọ ghara n'ụwa let Mrs. Virginia Kemakolam ịhụla sọ ghara n'ụwa 1988 ya lawa mama agaragbala ụwa lawalie Dede Mejike yebe yetie yebe Kemakolam Virginia lala nnasọ ghara ala ụwa lawa onye bịara ụwa chụlụ ụwa onye bịara ụwa dododo onye jiri ike eme ụwa ejiri ike eme ụwa onye na-achụ ụwa gidigidi ejiri ike eme asị ka ejiri ike eme ụwa ejiri ike eme ụwa ejiri ike eme ụwa dododo ịhụla sọ ghara n'ụwa
appointment wala waghara governorship wala waghara bịa senatorial seat wala waghara businessman wee mechaa alawa gwa m ihe kpatara mgbe mmadụ niile gburu asị mbe ga-esochi azụ gịnị mere mmadụ niile lawachazie ikpe sochie ya azụ ihe onye metere ya eburu ihe onye metere ya bụrụ asị imete mma na gị na mma ya na imete njọ na gị na njọ ya ya emetesịa jewe n'iru Chukwu ebe a na-ekpewe ikpe Chukwu gwa m ihe kpatara ndị ile enweghị olileanya asị emeche ha ga-ebe akwa ebe a sị onye metere ya bụrụ ihe onye metere ya bụrụ asị imete mma na gị na mma ya na imete njọ na gị na njọ ya ya ọkwa emetechi anyị chewe n'iru Chukwu ebe a na-ekpe n'iru Chukwu mama Virginia mụtara nwa mara mma achara ugo nwanyị ịdị mma Adukwude ọ evangelist Mrs. Joy Tochukwu achụnwa asanwa ni ọbaji ọ nọ London achara ugo nwanyị n'obodo oyibo ya gawebeghị na-agba mbọ dede na-ejila ike mụ ụwa lala na ahụ na-asọ ghara ala ụwa lawalie mama Virginia mụrụ nwa ọzọ mara mma Mrs. Ngozi Stella Stella Udemba alụọ ya na ngwere achara ugo nwanyị demejika ghara ala ụwa laa mama Virginia mụrụ nwa ọzọ mara mma lasibon na ndị nwoke the only son Lawrence ọnwa ndị Igbo kemgbe n'ala Igbo gburugburu eji stainless Lawrence Madabuchi o nwekwara ụmụ nwunye nwa Mrs. Onyechukwu Ọbaji ya na Mrs. Ugochinyere Ọbaji Dedemejike nwere grandchildren itelu onye achụdịla ụwa n'ike na-achụ ụwa gidigidi ịhụ na sị emeche aghara ụwa lawa onye bịara ụwa chụrụ ụwa n'ihe lololo onye jiri ike eme ụwa ejiri ike eme onye na-achụ ụwa gidigidi ejiri ike eme onye jiri ike eme ụwa gidigidi onye jiri ike eme ụwa lala ịhụla sọ ghara ala ụwa laa ịmara na sị a ga-emechi ụwa gawa alala o si na mbido ruo si na mbido ruo anya kale onye bịara ụwa chụrụ ụwa ihe o si na mbido onye jiri ike eme ụwa ejiri ike eme ụwa onye na-achụ ụwa gidigidi ejiri ike eme ụwa oke nwa asị ga-ejiri ọ nwoke nwa ọ nwoke nwa papa ọ ghara ala ụwa lawalie Dedemejike ọ nwoke nwa onye amị ọnwụ bụ ihe na-eji ekewa dị na nwanyị ọnwụ ekewa dị na nwunye Adukwude ya soro papa ya sụwa ụmụnne ya achara ugo nwanyị iwezi nwa Adanle iwezi nwa Evangelist Joy Tochukwu Joy iwe oke nwa enuna iwu nne nwanyị iwu nne nwa oke nwa Joy gara ọ gara
aghara l'ụwa lawalie papụnụ amụchu ọnwụ alụmdi na nwanyị mara mma na-atọ ụtọ o si na mbido o si na mbido o si na mbido si na mbido rụanyaka ọnwụ si na mbido ọnwụ ekewala dị na nwunye ha ghara n'ụwa lawalie ọbụtọde ọnwụ ekewa dị na nwunye dịla nwanyị aghara n'ụwa laa ndị na-achọ ụwa gidigidigidi ọnwụ si na mbido onye bịara ụwa chụrụ ụwa onye bịara ụwa kpachara anya gị onye jiri ike eme ụwa ejiri ike eme onye na-achụ ụwa gidigidi dododododo asị ka ejiri ike eme ụwa ejiri ike eme ụwa ejiri ike eme ụwa lala ịhụla sọ ghara n'ụwa laa oke ọgọ ya edebere ọgọ ọchị okwu atọ ndị okwu atọ Chief Stephen Chidiebere ex-officer ex-police officer Chief Stephen Chidiebere ihe bụ ụzọ achọ nwa onye ụmụka bidi na ụmụnwokwu anọ iwe oke nwa edebere ọgọ iwe oke ọgọ ọgọ bụchi onye asị na-erukwela uju ọ gharala ndị bi ejeli dị ije ọnwa ndị Igbo kemgbe n'ala Igbo gburugburu eji Stainless Ikrombi Media Director Olulekwutere Igbo Chief Stephen Chidiebere anyị ga-awụ papa na mama edebere ọgọ bụchi onye Stephen Minie unu erukweluju ọbụdọde unu ebela akwa na ndele enweghị olileanya ọ ghara ala ụwa n'elu 90-something years awụwo nwụchu ọnwụ agịga bụ di agịga bụ nwunye agịga bụ ọgọ agịga bụ nne na nna gị na ezigbo ọgọ gị ka ọzọ sachi nyere ude mba lekwe n'ezinụlọ lekọta ọgọ bụchi onye ọ gharala ndị bi ejelite ije ndị na-achọ ụwa gidigidi elu ụwa bụ emesịa agharalie onye bịara ụwa chụrụ ụwa onye bịara ụwa kpachara anya gị onye jiri ike eme ụwa ejiri ike eme onye na-achụ ụwa gidigidi dododododo asị ka ejiri ike eme ụwa ejiri ike eme ejiri ike eme ụwa lala ịhụla sọ ghara n'ụwa laa ọdadị onye bịara ụwa achụla ụwa n'ike ịhụla sọ achụla ego n'ike achụla akụ n'ụba n'ike maka emesịa ụwa walawa ghara ọ gharala Benin City ebe ọ rụrụ ọrụ na n'afọ kọmpe dedemejike nwere obi umeala ewe ọ na-achụ ụwa gidigidi ọwụdọde awụgị jide emi ya si ya ọkala gị njọ ya ghara gị ya nke were n'ime ọwụ lawalie gwa m ihe gbatara na ndụ mmadụ niile dị adị ị na-enwe positive change nwaanyị jikwa enwe positive thinking si emechi anyị ga-aghara ebeghe lawalie onye na-achụ ụwa achụrịla ụwa n'ike maka emesịa ga-aghara ụwa laa a sị onye metere ya bụrụ ihe onye metere ya n'ikpe imede mma na gị na mma ya na imede njọ na gị na njọ ya na emechesi anyị jewe n'iru Chukwu ebe a na-ekpe n'iru Chukwu ebe ihe gbadarala ndele enweghị olileanya lololo na-emeche na ga-akwụsị akwụsị alawaghara senators alawaghara onye biznesman walawaghara ọkụ na-eji ezu oshi ọwalawaghara
kidnapa ịla nnebụrụ asị imede mma na gị na mma ya na imede njọ na gị na njọ ya na emechaa gawa n'iru Chukwu ebe a na-ebe n'iru Chukwu ihe niile nwere oge oge dịrị ihe niile n'ụwa ihe niile nwere oge oge dịrị ihe niile onye gbaghị n'ọsọ gbakarịa chi ya n'ọsọ ọ bụrụ onye nwụrụ anwụ makwa n'ụkwara oge ya ọda ụkwa chacha ọda akụ fecha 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 ọda rawọ dede m wetu obi n'elu ụwa maka ije ụwa dị ka ije agwọ ọtụgharị aka nri ọtụgharị aka ekpe o jiri nwayọ na-aga wee ruo ebe ọ na-aga otu ahụ ka ije ụwa dị nwanne m agbakarị n'onyinyo gị n'ọsọ sọgbu ụwa nwayọ nwayọ maka onye bili n'isi ụtụtụ wee chụgbu onyinyo ya site n'ụtụtụ chie ọgbagba onwe ya n'ọsọ ya mere ebe ije ụwa nwayọ nwayọ onye na-achị ya onye bịara ụwa chụrụ ụwa onye bịara ụwa chụrụ ụwa n'ike ejilike eme ụwa ejilike eme ụwa na-achụ ụwa gidigidigidi gidigidigidi asị ga-ejilike eme ụwa ejilike eme ụwa ejilike eme ịhụla sọ ghara n'ụwa edele dike ọ gharala ụwa lawalie lawalie ịhụla sọ ghara n'ụwa edele dike gharala ụwa lawalie onye jilike eme ụwa onye na-achụ ụwa gidigidigidi gidigidigidi asị ga-ejilike eme ụwa achụrụ ụwa like ejilike eme ụwa dododo dododo ghara n'ụwa ịhụla sọ gharala elu ụwa jelite ije ụna ahụla sọ gharala elu ụwa jelite ije ewo ọ gharala ụgbọelu lawalie ewo ọ gharala moto lawalie ọ gharala ụlọ elu o nwaanyị ọ gharala nwaanyị lawalie ego mbute ọ gharala ego kedu maka oke ọgọ iwe onye ma mma Mr. Chinyere Udemba iwe oke ọgọ bụchi onye ayalụgha Ngozi Stella Udemba ọ bụ di ya ọwa ndị Igbo gburugburu eji stainless ikrobi media director Ejisco boy lụrụ agha akpọ ya Ejisco boy ya si Adamle onye lụrụ ọgụ n'agha ọ gharala ndị bi ejeli ndị ije dede alawala ụna hụla sọ gharala elu ụwa jeli ndị ije onye bịara ụwa chụrụ ụwa n'ihe onye jilike eme ejilike eme ụwa lo na-achụ ụwa gidigidi onye na-achụ ụwa gidigidigidi asị ga-ejilike eme ụwa ejilike eme ejilike eme ụwa lala ike eme ụwa ịhụla sọ ghara n'ụwa nlele ejike Ejisco boy ye Ejisco boy ye chụrụ ụwa n'ihe lololo onye jilike eme ụwa Ejisco boy alala igwe dike asị ga-ejilike eme ụwa bye ejilike eme ụwa Ejisco boy alawala ghara n'ụwa Ejisco boy alawala dede mejike alawala ada ukwu dekpo ya Ejisco boy ya si Adamle ọ gharala adị ya lawa ụmụ ya anyị sunu kara
David, Master Munachi, Miss Deborah, Master Ezekiel, Master Chibueze, Master Chidera, Miss Grace, Dede Mejike, Ejisco Boy Alala, Ejisco Boy Alala, Alala Debi Ejeli Dija, Onye bịara ụwa chụrụ ụwa n'ihe. Onye jiri ike eme ụwa ya. Ejirike Mụwa, Onye na-achụ ụwa gidigidi. Onye na-achụ ụwa gidigidi. Asị ka ejiri ike eme ụwa ya. Ịhụlụta ide. Ejiri ike eme ụwa lala. Ịhụla sọ ghara ala ụwa. Ịhụla sọ ghara ala ụwa lawalie. Ụwa lawalie o. Ere ụwa lawalie. Ịhụla sọ ghara ala ụwa lawalie o. Achụrụ ụwa n'ihe. Dodododo. Onye jiri ike eme ụwa ya. Ejisco boy. Ụwa gidigidi. Adamle.